nna nne biko gwagozi anyị ihe ị hụrụ ka ị garuru Nsụkwa. ndewo mgbe m bidoro Nsụkwa achọpụtara m na kwagbalụ ụlọ ndị uwe ojii ọkụ and ihe a mere n'abalị n'ọklọkụ 12 nke abalị agbakwue moto na motosaịkụlụ ndị uwe ojii ọkụ. Kedu ihe a sị bụ ihe butere ihe mere jikwa ụlọ ọrụ ndị uwe ojii a ọkụ? Akụkọ ha na-akọ na ebe a oyi nne but nke mụ aka pịchita nkapụrụ na anya bụ ike ka nwa isi na o nwere onye obodo because the police station dị n'obodo ọ na-cover about 3-4 obodo dị around them there. So o nwere one particular obodo Adonte according to onye uwe ojii walụmokwu wajega nwụdo o nwere onye ha nwụdo ewe kpọta ya bịa station detain there. So ndị obodo ahụ bịalụ ọrụ afọ n'abalị na ha chọrọ irelease onye supervisor because the way the thing is happen, man not believe that na this thing is coming from them, but that na motor why the beggar ammonia arrest na the machine where the beggar ammonia arrest so the only thing where destroy na the station. Mana onye ahụ ejidere atọhapụ ka o nwere ihe atọhapụ ya. Ya bụ na ọ nọzi n'aka ndị uwe ojii ugbu a. Ọ nọzi n'aka ndị uwe ojii. Ọ gbapụgo ndị uwe ojii mmadụ ịtọ nọ on duty n'abalị a. Mana ndị uwe ojii ahụ ama ndị ahụ ike ịkọwawu ndị bịara obi ịtọhapụ onye ahụ. Ndị uwe ojii ekwero akọwa anything because na ihe a na-abụdapụ na ndị nọ patrol apụpe agabago n'ime obodo because o nwere ka ha telu the police station. The police station is about 3 minutes drive to the main express and that express ihe likely Warri to Ogwash. So ndị uwe ojii agabago night patrol na that main express. So ha kpọrọ mmadụ ịtọ ndị uwe ojii nọ na station na-alụ ọrụ abalị. So ndị a bịalụ that attack because okwu kapa ji bịa the police station enwere offense. So and I'm already in the center of the bush. So Ugu Kapaji there through the bush path. We gather Ijo, we have a talo, and Oku Aderon at that place. Oku Nepa Aderon. So we have a talo. I told there that man the police who Madeta Adiga Memago the time I get there every 12 to 1. Ofonye no nilo, Kebulis or no nilo, or the go a little bit. Taya the Onye Ola Tobago, Mobelola. So he will release the Mama Zebri. Ọ bụ onye uwe ojii soluzi because o nwere building na azụ the system the police station. O nwere onye uwe ojii nọ na the building dị ụla onye nwa nọ the sound of gun wey say because initially all said that na the way the sound of the gun nọ na all sound dịka ịgbago ndị Anioma in Delta State nya the area ebe ha ame because ha na-use ukele o nwere ndị mkpụrụ anị ha na-agba ma ha na-enyi ozu. Mkpụrụ yes, a na-akpọ ya mkpụrụ anị na ebe a. So the sound of the gun, that gun ndị a na-agba onye dị ụla chi nọ mkpụrụ anị because a na-eme ha n'ebere a na-agba that mkpụrụ anị. But the policeman according to ya nke nọ n'ime ụlọ dị ụla so that maka ya nọzi that sound the second time ya mpe mba na-enyopụta ezi anya from window na-ene ndị afọ ha ruru up to 10 in number and ha na-asụ ọnụ be enyi. So nyanwa bụzi onye gbapụtaziri through the back door welizie fon ya kpọzie ndị polisi nọ on patrol ha dọkwa na ha attack baga station. So by the time ndị afọ dị arush olozo we drive ta down to the station ogologo ndị a perpetrate ya abịa n'ime ma wee gbapụkwa to the bush path.
and ife me oji bụkwa that na a na-suspect these people that na o nwere moto ndị ọzọ pakụlụ na the police station nnukwu motorcycle ndị ọzọ pakụlụ na the police station but adụrọ those ones ọkụ o wee bụrụ just ndị police gaga eme arrest na that village the only one ha gba ọkwụ ya na the motorcycle. Mana kedu ihe bụ ihe butere okwu mere jiri nwụchie onye ahụ a nwụchiri wee jide ya mere ka ndị mmadụ jiri ya chọta ya dị ịgbapụta ya? Ndị uwe ojii ọ gwara gị? Ndị uwe ojii ekwerọ ga-ekwu okwu ma ndị obodo nwere onye kwe ga-ekwu okwu mana o nwere onye okwu gapụla the relationship between the DPO n'obodo na the king of the town dey poor. So a lot of stories na gagodo around but I na-ekwu that na ihe megoro that na that very day because ọbụrụ ime Nsụkwa gogogo ọ na Adonte ka ha nwụrụ onye a ejide. Adonte is about 10 minutes drive to Nsụkwa. So nwere onye nwere ike ịkọ ife butegoro that thing but ndị mmadụ na-ekwu na ha na-eme beria na that area ka the problem bidogoro na Adonte. Ndị mmadụ ewekpọta ndị polisi ka ha bịa ime arrest na Adonte. Ọ bụ ha ejezi na Adonte arrest godo onye aka na-aka ọsọ the trouble na that place. Onye afọ ka ha arrest bụ jeze na station bịa gididi before ndị village wee revoke bezie. Mana kemgbe ihe a bidoro onye isi obodo ahụ kwugo okwu igwe obodo ahụ? Igwe onye polisi m jụrụ ajụjụ sịtat na igwe Nsụkwa abịaghị mana na igwe Ejene abịago na nyanwa amụọ ma igwe Nsụkwa mechazi bịa na anya afọ because na after 2 nke ife nya mgbe nyanwa apụrụ on duty na anya afụwa onyanwa bụzi onye kọbalụ m dat na o nwere ka igwe obodo ya bụ igwe Nsụkwa na ọ dịrọ happy with the DP because na according to after na mgbe igwe chọrọ iburu igwe obodo anya na o nwere onye ya na-ezo ya bụ ọzụzụ so the thing ebutezie misunderstanding between ha na abụ na mgbe ha zọchalụzizi ya wabụ igwe wize onye afọ bụrụ onye ya na-ezo agbadaza na-edozi police station a the igwe was not happy na onye ọzọ bụ onye na-abịa edozi the station the thing ebutebezeli the igwe na DPO like misunderstanding the DPO wee na-agwa the igwe that nye nwa ma nkwụsị onye chọrọ idoziri ha police station na adị eme but the igwe takes that action personal. So anything that has to do with that station, the igwe na find their reluctance. Ịpụtame. Ma onwe ndị ntorobịa obodo ahụ efuru onwe ihe ha nwere ikwu gbasara ya maka otu a na-ekwu na o nwere ike bụ ndị ntorobịa bịa ịtọpụta onye nke eji eji. Ịmago ndị ikolobịa Nsụkwa ha nọ na-aga their normal business life, their normal way of life. Kemgbe ya ji because na ha nwe aghọtara ihe na-eme ha nwe find their confusing amụrụ guys ọ dịka maọbụ ndị herdsmen fanụ nwe na-efili maọbụ ndị herdsmen mana ọ bụ onye uwe ojii nọ na the place that night ya nke a ngwalụ gị na ọ dị ụla nke ahụ anọghị duty mana o nwere ụlọ ha alụ na azụ station ọ bụla na onye ndị polisi nwere ike irent ụlọ n'ime ụlọ ndị polisi ntele ọkụ a ga-ebigoro na dapụ mefe enwe ụlọ onye nke afọ bụzi onye na-akọwalị mụnwa dat na ndị bịara ije na-asụ asụsụ bank. Ya bụ na otu ọ dị ugbu a ndị uwe ojii ka na-eche ka ha mara onye isi ha ga-ekwu gbasara ihe mere ebe ahụ dịka na-emebe onye eji aka. Afụrụ m onye isi ha this morning mana onye isi ha mekwa na-aghọta that na nyawa anọghịrụ in position to speak to any press this morning that na anyị check later in the day. Ebe ụlọọrụ ha dị ụlọọrụ abụọ nke ọzọ nọ na ebe efensiri out nke ọzọ nọrọ onwe ya iche ma ha gbara ụlọ ndị a niile ihe dịka ọnụ ụlọ 3-4 ebe ọkụ
mana otu ọ dị ụgbọala niile nke nọ ebe a ma ndị dị mma ma ndị na-adịghị mma amụnyere ha ọkụ ọ dị ka ihe dị ka 15 ma ụgbọala mechin ọgbatumtum na nkwa nke keke a na-anụkwa ọ bụ ezie na ya ahụghị anya ndị agha sị na egburu ndị uwe ojii abụọ asa na amụnyere ozu ha ọkụ mana tutu anyị erute n'ebe a ebupụla ndị ahụ ya bụ anya ma otu ọ dị ndị mmadụ na-agbachikọta ebe a ugbu a ha si na-efusi na mara ma ihe mere n'ọbụ eziokwu ụfọdụkwa ndị ha eji na ụlọ uwe ojii n'ebe a ụbakala na-agbarịkwa abịa ka a mara ihe mere ndị ha bụ ndị eji n'ebe a ugbu a ya bụ ọtụtụ igwe mmadụ na-agbakọ ebe ugbu a ha na-atụkwa ya na mgbe na-adịghị anya na enwere ike nwee ihe mgbasa ndị mmadụ ụlọ ndị uwe ojii a n'ebe ha na ugbu a gbachiri ọnụ ụzọ mbata ebe ahụ ndị mmadụ a na-abata ha si na ebe fensị na-elebata anya ugbu a ha abụghị ịbata n'ime ebe a n'ihi na ndị uwe ojii ndị bụ egbe nọ n'ime ebe ahụ ugbu a ọ bụ ebe a ka ya nọ ugbu a ma achọla m ka m nweta PPRO ndị uwe ojii United States ana m akpụ ya len ya na-agakwa ma ọ na-ewere na-akpara ekwentị ọ bụ taa kọchidoro ugbu a ma ụlọ ọrụ ndị uwe ojii adịketara ka gọọmenti ndị Ụmụahịa South nke tinye mmiri ya bụ na akpụ mmiri ụbakala ahịa eji makwara ebe a ma ahịa ha anaghị azụ ugbu a ndị mmadụ nọ n'ụjọ enweghị ike imepe ebe ha na-agbasa maọbụ zụọ ahịa mana a na-ahụ ndị igwe mmadụ ka ha nọ n'akụkụ nke ọbụla na-ahụ maka ihe nke merenụ ọ bụ taa ka ọ dị n'ụlọtakịrị hụta ya n'ebe a mana enweela ndị asị onwere nye ihe a metụtara onwe ndị merụrụ ahụ onwe ndị ogbu nke ọsọsọ ụgbọala ka agbara ọkụ ahịa ka m na-ekwu asị m na ha na-akọwata na ozu mmadụ abụọ ndị uwe ojii agbagburu ebe a ebupụli ya tupu anyị eruta ya bụ ha ka na-akọwa na ebupụrụ ozu mmadụ abụọ ebe a ma otu ọ dị dịka m si kwuo ana m agbaji ofe ogbe na ka ọ kọwapụta ma nke ọ bụ eziokwu ma ọ naghị ewe ekwentị okwu a na-agba ya na ekwentị ugbu a ma a sị na mmadụ abụọ nwụrụ ebe a mana ndị uwe ojii nwere ike ịkọwa ndị ha na-eche mere ha apụghị ịkọwa ọ bụ ezie okwu onye nọ na-ama njakịrị na-amasị okwu ndị na-ajụ ajụ njakịrị na ọ bụ ụmụnne unu mere ya ma onye Igbo a ngwa ngwa zachara na ọ bụ ụmụnne ya na ihe ụmụnne ya ga-eme onye abịa gbuo mmadụ mụnye ebe ejimọkụ ọ dịghị ebe a ga-asị na ndị uwe ojii Abia Steeti na ọ bụ ndị a maọbụ ndị a maọbụ ndị atara arụ a nke mere n'ụtụtụ ụbọchị nke taa mana onwe ndị hụrụ ka ihe a mere onwe ndị zutere bụ ndị hụrụ oge ihe a mere na-abụghị ndị uwe ojii ọ dịghị ka a ga-esi ihe ebe o mere nyere ha sị na o mere ihe dị ka elekere 2 nke ụtụtụ ndị mmadụ nọ n'ụlọ ha mana ndị mmadụ ji n'akụkụ ebe a na-ekwu na ụda egbe chọrọ ịchụpụ n'ụlọ ụfọdụ gbabara n'ime ọhịa ụfọdụ na-atụle ụzọ ọzọ ha ga-esi gbafuo ebe ha na-eche na ọ bụ agha bụ ihe dọkwasịrị obodo ụbakala n'isi ụtụtụ ụbọchị taa ewezụga ụda egbe ha ji ọ dịghị ihe ọzọ ha hụtara karịkwa nke onye ọla na-ele anya ugbu a dịka anyị na-eleta ahụ ugbu a ebe a ihe a mere kedu ọ dị nso na isi obodo Abia Steeti bụ Ụmụahịa ọ bụ nkeji ole na ole site n'ebe ahụ bata Ụmụahịa ihe dịka nkeji 10 maọbụ karịsịa obere ka irute isi obodo Ụmụahịa ọ nọkwa na gburugburu isi ọchịchị Abia Steeti bụ Ụmụahịa dịka a ga-akpọ ya capital territory kedu ihe ndị uwe ojii na-ekwu na a na-enyocha maka ihe butere mwakpo anọ ama m na abụ na-enweta ji ofe ogbe na ọ ga-asị na ha bidola ileba anya na ihe kpatara ihe ndị a ma ọ bụrụ gị onye nke nọ na ụlọ ọrụ ugbu a ka m ga-ajụ were okwu ya dịka okwu ọbụla ọ ga-abụ nke sitere n'aka ụlọ ọrụ ndị uwe ojii nke nọ na Abia Steeti ugbu a ma otu ọ dị ihe ndị ọzọ na-agụta na ihe ndị ọzọ na-ata na-egosipụta na ndị uwe ojii esiwela imi n'ala ka ha chọta ka ihe ndị a si mee onwe ihe ọzọ mere mee ka ị mara biko adị mma daalụ maka isonye daalụ ụmụnne ọ bụ na ị na-ege anyị ugbu a ebe nọ bụ na BBC News Igbo onye anyị na-akpara gwara anyị maka ihe mere na ụlọ ọrụ ndị uwe ojii n'Ụbakala dị n'Abia Steeti ebe ndị omekome ji egbe ha na-ekwu na ha nwere ike iru 20,000 n'ọnụ bụ ndị bịara n'ụlọ ọrụ ndị uwe ojii bịa wakpo ya n'abalị ma gbuo a na-ekwu na egburu mmadụ abụọ mana
onye nta akụkọ anyị ji ha nye ya hụ ozu ndị ahụ mana akụkọ na-ekwu na egburu mmadụ abụọ mana anyị mechaa n'ọnụ na-ekwuru ndị uwe ojii bụ Geoffrey Ogbonna anyị mechaa n'ọnụ ya ị ga-ahụ ya maka na anyị ga-ekwu maka ya na n'ọbụ akụkọ anyị bụ ọgbakọ BBC News Igbo na Facebook ya na bbcigbo.com na ọgbakọ anyị na-abụ webụsaịtị anyị mechaa n'ọnụ Geoffrey Ogbonna anyị ga-ewetara unu ya bụ akụkọ ka ọ dị ugbu a anyị ka na-echebirikwa maka onwe ihe onye gabọrọ DPO nke Nsụkwa dị na Delta steeti ga-ekwu anyị ga-ewetara unu ya onwekwana ihe Geoffrey Ogbonna ga-ekwu maka nke mere na Ụbakala dị na Abia steeti anyị ga-ewetakwara unu ya ka ọ dị mgbe ọzọ anyị ga-eme mkparịta ụka.